I'm able with our latest celebrity in Amage 1. Nnaji, get my fans. Oh, if you could can confirm. Yo. I will ngwafia. I will hear in Antaka. I will mmadụ. You can buy you. You take not type. You want to go? And you buy it okay. I will mmadụ. I saw the name. Onye nwere mmadụ nwere ihe. Eze afa ka ego. I okay. Yes. Thank you. You money were put in here to go. Joe Macab ski. Give us never lack. Macab ski. You Macab ski. Hey, what I go? What I miss a plaka, what I miss a Ọ sị gị, ị nọkọta gị na Golifa na ya ụmụaka. Macab ski. Na-achụpụ aja. Cha. Ihe ọma na-emelogo. Thank you. Ọ ife okwu. Yes, sir. Yes. Ya ma alụ ụlọ mma Igbo bụ Igbo, ekene m unu. Yes. Eko mmadụ anyị ma biya gara ọnụ. Biya galakwala ọnụ. Egote mkpọcha. Egote biya. Dịka ị na-emesara aka. Iwere mefu ya n'igwe ezigbo nna gị. Confirm. Egote ọkụ. Ọ ka o melụ. Ọ ka o melụ. Abịarịrị ihe pụtara ife. Ọ ka o melụ. Oke kashi na-eme ke nnukwu. Ọ ka o melụ. Egbusiri ego n'ọbụ ya. Ọ dị ka a na-eme. Ọ dịkwa n'ofele. Ama ihe gara ọnụ. Nwata anyị bịara ngote ihe nke ọ yara m ego ọ gba ha na-eyeki atemọnị. Ebe m ego ọbụla. A sị na ada ere ihe kredit. Anyị bịara igote kaikai. A sị na ada ere kaikai kredit. Ọchị anụma eri nke ma mmadụ eri igwe nke m. Mba nọ. O yere m smart. Ka were ekpojara ọnụ. Ọchịnye m ego 15 naira siga. Uziwizi bịa ya m 250. Mma nsogbu adọrọ Nnachi. Anyị ekene mbiri nne na ọ nnukwu mmadụ ka ebe. Ọ nnukwu mmadụ ka ebe. Ọ maha mgbe m ji ya 50. Ọ mahụ. 50 ụmụ akpọpụrụ akpọpụ ọbụ ike. Ọ bụ m ji ego ahụ. Ị na-achị. Ọ ya bịara 50 akpọpụ. Nse ya ezo m ego ahụ. Ọtọfụ. Were 300 naira ya eji ya mụsịa na ego ahụ. Ọ sị na ọmụ ayeri ya. Achị. Ọmazị. Agwara m na wizi bịa. Ewere bụ na nsogbu adịghị Nnachi. Anụgo m ihe kwuru. My fans biko unu kenere m Nnachi na ọ dịrọkwa ofele. Akwa our big celebrity anyị nwere na Amaechi ụwa na ebe n'Enugu ebe a Enugu steeti a ịghọtago ọ nnukwu mmadụ ka ọ bụ. Biko my fans ebe ọ bụla ịfụrụ Nnachi ịfụrụ na China ịfụrụ na Nigeria kọntrị ọ bụla ịfụrụ ya biko recognize my nna m anụ onye nke m ka ọ bụ. I greet you all. Thank you nwanne m ya gazie I greet you. Thank you.